Igbo ndị ọma, ekene m unu. Ihe ọma mere ya, mekwara ibe ya. Akịdị meghara m ka mekwara nwunye dị m. Ndụ mmiri, ndụ azụ. Biko, ndị a na-adị akọtọ, ọ ndị abịa abịa kọtọwa Maazị Nnamdi Kanu na IPOB in general because of ihe nwa amadi a mere, I think called Libya, the guy pịara the girl na-arụrị ọrụ, nwa agbọghọ na-arụrị ọrụ ihe, pịa ya ngwugwu, pịa, kụọ ya ihe tinka kụrụ pan, na-abịakwa ozi ya na-akọtọ Maazị Nnamdi Kanu. Ọ dị m ka unu kwesịrị ihe asaa n'anya, chelee echiche azụ. Unu na-akụlaba ndị azụ ngwacha ka m cheke the guy, ife the guy mere. Let me say it here and now, they outrightly wrong, and I believe everybody will human, irrespective of your tribe or whatever you think or whatever you believe, I believe everybody will be human first. Even animals will condemn what that idiot did outrightly, okay? And I believe when I say that IPOB condemn what the guy did, I'm saying in general for everybody. IPOB condemned. In fact, Maazị Nnamdi Kanu sị ka achọta this guy na achọta ihe ebe ọbụla ya nọ, ọ nọ n'ọnụ uke ebe ọbụla ya nọ, sị chọta the guy. He needs this guy ka etu iti ife kọọ ya, eh, na nke ya doesn't, nke ya ekpomele. Honestly, ife the guy mere dị njọ, ọ dị njọ. O sikarịrị udele na ọ jọkarịrị udele na njọ, sikarịa kapị n'ose. Ọ dị very, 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 very bad. Otu ọbụla ọsọkwa gị si lee, ịtụle ya otu ọ dị njọ, ịtụle ya otu ọ dị njọ, ịtụ ebe isi tụle ya, ọ dị njọ. It is wrong, totally wrong, totally wrong. Ọ nwere otu esi ekpuchi ya aka, ọ nwere otu esi esi but ile ya ebe ọ dịtụkwa mma. No, that idiot lady ga-eme ya ihe o mere this lady 20 times. In fact, only dị n'ụdị ndụ ọnwụ ka mma. Honestly, it's quite unfortunate that the girl involved is dead. May her soul continue to rest there. Honestly, ife this guy mere dị njọ, mana gị nwa n'ebe ahụ kwuru maka ife onye ọzọ mere, ị bịa na-ata ndị ọzọ ụtọ simply because I feel na onye a nọ n'otu a, ọ nọ n'otu a, ọ kwenyere na ndị a, ọ kwenyere na ndị a. That is totally wrong. Ọ dị ka ibi ugbu a na esi because somebody na-aga church mere ihe ọjọọ dị etu a, ọ dị otu a, so because of that, onye na-aga church mere ife dị etu a, right? So because of that, ị ga-adịde blame wa your reverend father or blame your pastor or something. An adult wa an adult. Legodi nwoke ji ụmụ. What are you saying? Ka ife na-akọ him, nwoke ji ụmụ, eh, nwoke ji ụmụ, ọ bụrụ nwatakịrị na an adult, ị control chabe nwatakịrị, ị control chabe nwa gị, ị control chabe your toddler, ị control the baby sef, ọ nwụrụzie an adult ka ị chọrọ mmadụ control. Go and think ya, think. How is this Maazị Nnamdi Kanu's fault or IPOB's fault? So you check it now. This is totally wrong. I blame ụwa somebody na-enweghị ife because o nwere associate with another person. That's wrong. Ah, check ya nụ. Think am now. Ọ dịghịkwa mma, ọ dịrọ mma. Ama m na ya sịrị ofe aka rụta mma n'ozu ọra. That's true, that's true, and that's why onye ọbụla na try, let's do the right thing, let's set a good example, let's do it right. But ọ bụrụ na ọ nwere ofu onye isi gbakọrọ ọnụ, ọ mmadụ abụọ, ole na ole na ole, asịkwala because of okwu a mere ihe dị etu a, so ndị ọzọ niile dịzi bad. Ọ dịrọ m mma. Ọ dịka nnọọ ka nwa agbọghọ pụta n'ugbu a sị na nwa nwoke mgbe a guy fọpụrụ ya, ọ a guy mere ya ihe dị etu a, mee ya ihe dị etu a. She's hurting, no doubt. O nwere right to hurt? Yeah, she does. But ebe esisi na nwoke niile dị bad, adịrọ mma. Nwoke niile dị bad, mpa gị dị bad. Nwoke niile dị bad, nwanne gị nwoke dị bad. Nwoke niile dị bad, uncle gị dị bad, ụmụ gị nwoke dị bad. Chicken. That is not how it's done. Okay? It's not how it's done. I'm up now your bar for Maazị Nnamdi is not and all that. You may not be doing things the way you want it. Okay? Look, I've said it this before. Maazị Nnamdi Kanu, you don't have to believe, you don't have to subscribe to his pattern and all that. But then again, I want to know when I get a team of that. Come on. I'm gbazie na whether you know ha or hell. So I've told you before and I'm telling you again, agwezila maka ihe onye ọzọ mere bịa na-akọ ntọ another person. Okay? Ọ adọ, ọ bụrụ na nzuzu nzuzu na mee something dị wrong, you don't go blame ọ Maazị Nnamdi Kanu for my own action. Isi adịrọ gị. Chike. Ime ihe na-adị m, ị blame IPOB for my own action. Action mụ a mere n'aka m, ihe m ji aka m mee, ihe m chere onwe m chichicha dịtụ n'echiche, ọ dị m mma, m sị ka nna m ga-eme ya, or maybe because of one reason or the other, I found myself doing that. You go blame one another person. You dey craze, you dey mad. Ọ mụ mere ihe, mụ chọrọ ya otu a gosi. Ọ mụ. You wanna blame me, blame me. Don't blame another person on my action, on my own account. Okay? Bye bye.